Otu ọbụghị gọọmenti nwa kpọrọ Kekun Success Empowerment Initiative ekepụtago nlekọta ahụike n'efu nyegara ndị mmadụ n'obodo Akwaeze Community na kansụl ime obodo Anọcha ka Anambra steeti. Ya bụ mmemme bụ nke emere na njikọ aka nke Lifted Hands Organization abụrụ nke achịkọbara na St. George's Anglican Church Akwaeze. Gere akụkọ ahụ ka o si wee gaa. Kekun Success Empowerment Initiative bụ otu hụrụla onweva na-enyere ndị ụwa na-atụ n'ọnụ aka iji gboo mkpa ha dị iche iche. Ọ bụkwa otu na-enye aka na-akụzikwara ndị mmadụ ọkachasị ụmụ na-eto eto na ndị ụwa na-atụ n'ọnụ etu ha ga-esi na-akpata ego wee na-eme ihe dị iche iche iji nyere onwe ha aka. Onye chọpụtara ya bụ otu bụ Nchedo Catherine Mbamaluchukwu. Onye ọ bụ onye nọchitere anya ya bụ Ngozi Ugochukwu mere ka mata na nye bụ otu bụ nke a chọpụtara n'afọ 2018 ma bụrụ nke na-enyere ndị nne nọ n'ime ime obodo aka ịhụ na ọnọdụ obibi ndụ ha na-akawanye mma ma na-emekwa ka a na-enene ha ahụ na-achọpụtakwa ọrịa na-arịa ha wee gwọọ ha. Ọ mekwara ka amata na ya bụ otu enyegoro ndị mmadụ aka na Ọnịsha, Ọka nwee Tikwere, Akwaeze ma kwuo na ha ga na-agba mbọ n'ụdị niile ha nwere ike iji hụ na ndị nọ n'ime ime obodo na-enweta ọgwụgwọ n'efu. N'okwu nke ya, onye na-anọchite anya Lifted Hands Organization bụ Oriakụ Ngozi Clement Udokwu bụ ndị sokwe otu Kekun Success mee ya bụ mmemme mere ka mata na otogo ori mgbe ha bidoro mebe ya bụ mmemme nke o kwuru na ọ karịgo afọ 15 ma kwuo na ha na-enyere ndị mmadụ aka inye ọgwụ n'efu, inyekwe nri na ikponyekwa akwa nke eji ekpuchi anụ ahụ. Ikerezi ndị ahụ nyere ha ihe onyinye dị iche iche ka Maazị Ndubuisi Ibe na Oriakụ Chisom Mera yọziri Olise bi n'igwe ka o nyere ndị ahụ bịara nene ha ahụ ma nyekwa ha ihe dị iche iche tiire ọgwụ onyinye arụ ike ma gọzikwa ha. A nenere ọbara, nenekwa ọbara mgbanye elu, nene anya, kụziere ndị mmadụ ihe dị iche iche site na Akwaeze nke dị n'okpuru ọchịchị Anọcha. Aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.